Ọhaneze ndị Igbo ekene m unu asị m ka m were ohere a wee kene Chukwu nna n'ihe ọma ọ lụrụ n'isi nna anyị ukwu our father our able daddy onye amụma Chukwu nna ji alụ ọrụ kemgbe m malere ihe bata social media. I've been seeing this man. Asị m ka m were ohere a wee kene Chukwu n'ihe ọma Chukwu mere, because kedu ihe mmadụ ka ya ịkọ. But the Bible said that the keeper of Israel, the one that watches over Israel, neither sleep nor slumber. Thank God na mmadụ nwere onye nwụrụ ihe a. Thank God na gịnị na nwere onye nwụrụ n'ihe anụnwa. And thank God ka iji wee ma na see, enwere ihe na-akpọ grace that covers. What could have happened na ọ bụrụ na onye amụma anụnwa nọrọ ebe a? Ka ihe ka ya ịkọ. Ka ihe aka ya ịkọ. Agwa pụtakwa kịta ndị otu Omenala Mathias Ezeaku post ya, so Jesus has done it. Ha ma mfakwa nke a kịta post ya ihe ọma Chukwu nna me, because na ọ bụ na onye amụma a nọrọ die onye ma ihe ekwensu plan ekwensu, mana ekwensu bịakwa mbịa nwa ka ọ ma na oyi egbufu nwa onye amụma Chukwu nna tele anointing, ka ekwensu bịa nwa chi ya n'aka ya. We are not happy for the damages caused. We are not happy for the damages caused. Mana ase gịnị me kata ma ihe ike ya eme odogwu ihe ike mee. Kata ma gịnị ihe ike ya eme odogwu ka ihe ike mee. Because a lot of people ya bịa na asị na ịdị happy na ihe mere, ịdị happy na atụm ihe ndị mmadụ melisi, ịdị happy na nke anụnwa m, ịdị happy na nke anụnwa m. So my people, nobody is happy over the loss of properties. But the Bible make I ghọta na in all situations, we should give God again thanks and praise. Ohe Bible me ka ghọta dị ha. So biko ka ị na-ene video a ka ị na-type Jesus always saves, Jesus always win na comment section. Ka ị na-eme all these things kwa ị na-type long live evangelist Ephraim Ononye, because ihe a bụ gịnị, ihe a very good testimony. Hey, is na man not available, but this thing I could have posted earlier. But we thank God for life. So biko Bobble na achọm ka nwere ohere wee kene Chukwu nna n'ihe o mere n'isi our daddy. Wee kenekwa Chukwu nna because na nobody lost their life. Wee kenekwa Chukwu nna wee na-amụkwa ka ndị mmadụ mara na Jesus always win. So when you dedicate your life to God, when God says, the Bible says, who is man to speak, and it comes to pass when the Lord God has not spoken. So biko no kabana arụ share video share chaya kabakwa arụ kene Chukwu nna n'ihe o mere n'isi our daddy, because na gịnị men the Bible say na if the Lord has not been on our side, as David was speaking, or say what now may Israel say? If it's not been the Lord that has been on our side, kedi ha ka yeko. So biko no kada no boss and the buy. Who will believe this one? Who will believe this one? 3 vehicles at a time. Oh, 4 vehicles at a time. Who said there is no God? No, when we tell the peace, we put our most that man chop winch well. Your own when you made a motor, yeah. When you met through motor, yeah. Well. I na-achọ iji ihe ọbụla mere around us zi ozi ọma. Ihe a mere taa kịta na Ukpo, Enugu Onitsha Expressway, Ukpo, Anambra State. Anọ m na-ege ife ụfọdụ ndị polisi na-ekwu na ụfọdụ ndị ọzọ bụ ndị gbakọ n'ebe a na onye nwe moto a ji ọgwụ, na onye nwe moto a riri amụsụ, na onye nwe moto a nwere juju. Asị m fa na ọ bụrụ juju ka m nwee na Jizọs ka m nwee, because na ọ gbagoju ife anya ka esi wee wepụ moto m n'akụkụ ndị ọzọ wee pịakọsịa. Chai, mkpịsị aka Jehova. Is that your old now? Just now. Ọ bụrụkwa na anyị na-aṅụrị ọṅụ na ndị anyị na ha na-agba na main road at the same time na moto ha akụkasịrị dabasịa gota ngwa afịafa mebisịa. Mba, ọ bụrụ ya
mana imega anya gị ọfụma ife olu ebe Chineke lụrụ ebe ahụ. Nke mbụgodu bụ na ndị dị na moto ha dị affected, onwere onye ndụ ya furu efu, onwere casualties. Even the Reverend Father moto dị n'azụ nke anyị, eziokwu na akụbalụ moto ya na gota, iru moto ya kụkasịa, mana o sigodo n'ime moto ahụ pụta, ọka kọrọ ya n'ahụ. Ekele dịrị Chineke. Ndị nke na-asị na anyị nwere ọgwụ, ndị nke na-asị na anyị riri amụsụ, ndị nke na-asị na anyị gwọrọ nke agwọ nke ọzọ, maka na ha dị surprise ka ihe dị otu a si mee, mana o metụrụ na moto anyị. Gwanụ ha na onye Chineke chọrọ imere ebere ka ọ na-emere ebere. Ekele dịrị Chineke maka na usoro anyị kene Chineke.